Mmiri enwela ọkala akwụ. Searchlight dị ebe ị nọ. Be very careful. Searchlight anya dị ebe ị nọ. Ifuru ife amela akwa ọkụkọ can happen to you or every other native doctor ọbụla nọ na Anambra State. Ma ọ bụ na unu adịrọ careful and m ga-ebreak unu ife a down. Because ife ka ile akwa bụrụ nọ ife aka, that is ife akwa mere nọ direct. Ife ihe a bụ indirect something. Do you understand what I'm saying? N'ọnya bụ ihe eji wee karịa akwa because ọ bụ nọọsụ ọsọ oke ite ka a na-ekwu okwu. Ịma na anyị ejepụtaba ma ndị ụkọchukwu niile ma pastọ niile, onye ọbụla na-elesi ndị mmadụ stika for solution, onye ọbụla na-elesi ndị mmadụ olive oil for solution, onye ọbụla na-elesi ndị mmadụ anointing water, anointing oil for solution, onye ọbụla na-ele miracle something na Anambra State niile onye afọ ịnọ behind the bar because onye a bụ a product ka ọ na-elesi ndị mmadụ, a spiritual product like akwa na-eme oke ite. Do you understand? Mana ọ bụchala oke ite the bone of the contention. If you like, go and investigate ife a na-agwa gị, ndị ga-agwakwa gị eziokwu ga-agwa gị eziokwu. Mana ife nji eme this video concerning mmiri enwe ilo ọ bụ that na onye a na-ekiri ekiri adịrọkwa mma ikpe otu n'ukwu na ama ọgọdọ adịrọkwa mma ịgba ọtọ. Ndị Igbo si n'aka ma mmanwụ ga-agbaba ọsọ daba adanya were igbo jebe na ọ ya agba kpọchi omimi wee lie unu na mgbịrịmgba ya ese enu. Help m share video or tagkwa mmiri enwe ilo. Ama m na ọ na-afụ video m. Ịghọtago mụ na ya na-abụ dịbụ na mma, mana agbabara m ya ọsọ mgbe m pụtara na onye ọbụlọkwa ife ekwu ka a na-eme ụdị omenala ọ na-aka akụ ya bụrụ ụdị omenala m nwa ma. Do you understand me? Because Igbo nwere ife eji mara fa. Ịghọtago, ndị Igbo nwere ife eji mara ndị Igbo. Do you understand me? Ifuru mmiri enwere ọkara akwụ. Ka m kọwara unu something here. Ife a ifuru mmiri enwere na-eme na is a native doctor ka ọ bụ. And onwere ka mmiri enwere ọmarịcha onye ọbụla na-abịa na nke ya arụ ọrụ. Somebody nwere ike ịbata na nke mmiri enwere si arụ ọrụ m azụ anụ ụka. Ịmara ife o ji eme. Rụọrụ m anya afọ ntị. Ịmara ife o ji eme. Achọrọ m ịka alụ. Kedu ụdị alụ ọ na-aka? Ama m onwere ife imegidere ka ịmarịcha ọkara ya ntị gị niile ife fa na-eme. Do you understand me? Ị nwekwara ike ịjụ onye aza efu ajụjụ ka ị jụrụ, ịbụlọ ndị mmụọ, ịbụlọ ọnọ na ndị afọ ọnwa, nwere ka ịmalịcha ife niile. Ọ jọsụ dibịa na-agha ugiri ka ị bụ. Ama m ịghọta ife m na-ekwu. Ọkwa ma ha chọọ ịkụ gị, fa ga-ekụ gị. And ekụ gị, ndị dị interested na okwu nwere ike sefu ịfụta na emere akwa ọkụkọ ebele. So you need to be very careful. Especially if you na-apụta na social media abịa agwa Igbo youth. Do you understand me? No nwere mmụọ n'ọsọ ngwa ga-emefe ka fa bụrụ ọgaranya. A lot of people are not happy with it. Ife nji agwa gị ife a bụ just a message. Ịchọkwa ihe gị nọọ ya na-emekwa ife ị na-eme. Ịma kịta na ide ejezi na mmiri. Nwebụrụ ife ị na-emebu bụ ife ị na-akpọkụrụ ndị mmadụ eju na mmiri. A na-abụ abụ na-asị nne nwaanyị mee nke nwa ma elefa nke nwa. Ọ dị ka ịgbaga ọsọ na nke afọ. Do you understand me? Because ịghọtago the implication. Ịghọtago, mana nke ọbụla ị na-eme kịta ma ọ bụ na igwe niile native doctor nọ na Anambra Steeti anyị asakwa gị maka na ndị Igbo si na ọ ya bụ ọkụ na-akpa nri anya ofi akọkwana ya. And na ọkụ si na ọ na-ajụgbu were eli. Akwa good morning kpatara awa you. Ịghọta na so uche gị dịkwa ya mmiri enwelo. Ihe m ji agwa gị ife a bụ na there is searchlight on you. And the only reason ha ji enepụrụ gị anya na o nwere ndị gị na afa na-eme ofu ihe mmiri enwelo. Kedu ndị dị ife a gị na afa na-eme ofu ife? Ndị chọọchị. All the same message ka gị na ndị chọọchị na-edeliver na-esende. Nne nwaanyị eje obodo oyibo wata ego. Nne nwaanyị ga-enye ndị mmadụ nwa. Nne nwaanyị na-solve problem. Nne nwaanyị na-emele ndị otu kwinta na-emele fimoloko. So ndị pastor ma ndị reverend father ma ndị deacon ma ndị evangelist ma ndị prophet prophetess fancha niile na-edeliver kwa message na Jizọs na-enye ego, Jizọs na-enye nwa, Jizọs na-agwọ ọya, Jizọs na-eme nke a na-eme, Jizọs na-eme nta na-eme imoloko. Nwanne m sọsọ ya bụ ifo ya ha na-ege anya fa agbakwa nkịtị. Maka fa bịa for you, many of us ga-ebido ya accuse be. Even more ya ha so accuse kwefa nwa. Na ọ dịkwa ka o nwere one particular believer na fight. Onye kpatara eji gba nkịtị. Mana mmiri enwere need to be extra careful. I'm telling you. Because akwa ifuru ife amela akwa ọkụkọ can equally happen to you.
because ịma mmachi ife niile. Ọ bụrụ onye ọbụla ị na-arụrụ ọrụ ka ịma ife ọ na-eme, onye ọbụla ma onwe ya, so ị ga-adị very careful. Ịghọta ife a na-agwa gị, mmiri enwelo, you need to live very careful. Maka ịma na unu niile na-eme ofe ife. You people are just deceiving Igbo youth. That is the pure truth. And also n'ife eji wee bịafe akwa. Mana ife aka ya awanye n'anya na side ga-agba nkịtị bụ na ị na-eme onda ife alụsị. Ịghọtago, iwe ọcha mmadụ n'ụlọ afọ eji for that nọ mmadụ na-atọ na-eme the same thing, agwọ ọgwụ agwọrọ ọgwụ. Ịghọta na so uche gị dị ya, kenekwenụ m unu, ọ uche bụ mmadụ.